ọ dị mma nwunye ndewe nọ na olee otu ede ọ dị mma ịma ị bịara wetara anyị ozi na atọrọ gị few last month ọkwa ya this month August okay August this month ka atọrọ gị ha ngwa ka ọrọ ndị Igbo otu ihe niile shiri mee okay maazị aha m wụ Timezi Aladoro ama onye mba nnọọ enwere ihe mere anyị ọ gbara na newspaper ndị mmadụ ha hụchara na newspaper ma some platform enwere ndị kidnapped na Saturday gara aga nwere 1 week August 9 na Ndegwu this August 9 this August 9 2026 that's 2 weeks ago, a week ago mana my brother na nwunye ya na nwa ya ji n'aka nwa nọbe under 1 year na ofu onye ọrụ anyị gawara Ndegwu ihe ebe site my brothers ka ga nji ga ọrụ ihe farm ime this farm agriculture farm so I ga na ebe ahụ ka ga bụ ndị ga ọrụ ka ha bịa bido ọrụ dị ya so nga anọ na discuss na the ala na along the road Ndegwu Owerri West onye ọbụla ga-ama Ndegwu Owerri West Orogwe market ụzọ ahụ tadụbịda n'ime ahịa Ndegwu so ebe a ka a nọ na the place along the road close to ụlọ ndị mmadụ ị ga-anọ that place na-akwa ụlọ ndị villagers so enwe group of people si n'ime ọhịa mapụta mgbe ha pụtara ha yi efe amị bụ AK-47 ebe ahụ unu jere ebe Ndegwu ahụ ndị mmadụ bịara ndị a ndị mmadụ ihe ụzọ ubi ha ụzọ ubi na-echaga okuku ụlọ ndị the distance ebe adị mfe ahụ ke onwe ya ubi n'obi na enwere ike ndị agụgụ ibelata ebe ahụ mgbe mmadụ so mgbe ndị achịrị ọhịa pụta mmụ ha ka m bụzọ nso ha so mgbe m na ha na-abịa mfile na ọwụ ndị amị bụkwasa yi efe amị bụ AK-47 mfile memi ndị amị anaga na-enwe maybe ndị amị batara na-eme akombi ime ọhịa for against security so nwa bezi close as if lie down what was my brother never turn on my brother one ya kwa nwa n'azụ ya turn on so total of 6 and 7 plus 6 plus 1 head na come 7 so everybody lie down ha gbala egbe elu there is a bullet so what is a bullet anybody lie down here with my bed kefe maka n'azụ ure maka my brother kefe ya ka azụ ke doda guy with akwa oyi yiposoji ofu oyi enwe bed he yiri pulu ya ke ha dị bọchị nọ nso ọgwụ onye Ndegwu so mgbe kere ihe aka n'azụ ha ke the guy with the engineer chime hand the family n'aka enwe ọmalite na arụtụ ya otogi arụtụ dịka injinia he kefe ya ka azụ so one of the guy kwụ onye Ndegwu ahụ a na-asọ n'ime ọhịa ahụ always the last person actually ya gbapụ ha gba ya egbe the bullet enweta ihe ya eme escape gbaba n'ime ọhịa so ha kpụrụzi anyị say stand come na-akụzi anyị ihe na anyị na-aba one say road no opposite that fence ahụ anyị na-abazi straight mgbe na like 1 to 2 posts to 3 posts ha mewe sign na-akpọ ka nnama ọ dị ahụ ga-akpọ ndị na-achị nnama dị akpọ na-akpọ Nigeria na sign. Okay. So I been quite some in the name other people pay the windows on me anymore. So in the case when you have potassium, and as see that also I was having any hand. Edge jam go abaha. I was once more you can small bag. So how right was there? Dika the 3. Dika the more had 4. Half potassium was 7 total of 7. How cover to inside bush. Abuchebe, AK-47, double magazine. Yeah. So some of them jitaga, some this cutlass. So when Anagazi go to inside the bush, has I lie down. So how they will say our leg, take our leg together. So
They are not there of like 2 hours. They will have how more inside more forest. I bet I was here for the first night. Around the bed 10 or 11. Then the group of the other group of Betakurani, they put their hand, they put in here, you know the Libya. But due to Anama was signing them, they make an hour. But Hannah make call, Honey, you call name, but all my wine in a phone, but all with our son, working at one with our son. So Hannah share full night. Then in the morning, early morning, how do I from that guy in Nabala? Guy in Nabala, in medical shelter. And we'll hang on Imo here, or just in Hatronala. Hatronala, here, run umbrella cover my hand. And no wine, I cry, Ogunaka and Oko. Million as well now, my than Imo head here. Everything that I no cover. So no food. I'm going to be hanging out. This morning happened like after 9. I hate him in the morning. That night, around that time in the night, Chiabo, Nimo here. And when you know, so in the morning, early morning, best to cease. Right, go on that bush. I get the good one on that bush. That bush bank, I know. I mustn't get a hyper from that. I buy here now, but got on that place. Bank, I see. TLG again, he paid that place, the same condition, with the torturing. And I quiet. So, maybe the bank can suppose in the area to the bank, as I do say, call your people. If you bring money, you go. If you don't bring money, we'll kill you. It's a big person. Kidnapping our work, I'm waiting at the work, in my job. We plenty everywhere. They kidnap people, they get money. That's here when they Fulani and the Fulani. Oh, and the Fulani. So, how myself in English, I'm going to answer. Me, I go kill him, I go get him big money. If I don't kill him, I will ask him why. If you have money, I will cut that thing. I do something to do my juju. So I never say anymore here. So you see, I cook how quiet. Hejimuma, Jiushi na pay na. So you call me in Yamini. I will bring my money, get Igbo, get big money, you bring money. If you bring money, I will kill you. So I be the music call. How about Georgia? You want to where from? I say I'm from Imo State. That's 50 million. I do my brother. Remember, Imo State 50 million. I do that guy. That's 50 million. So I do that guy. The guy who farm and went to the train aeronautical engineer. We River State. I do that. He won your bed. He has only River State. He has 20 million. In the Imo State, 50 million. Man, on your rivers, you 20 million. That's okay. Okay. You bring the money. You go. You call your people. Okay. So by then, how much about that now? The other guy, the other person, no more one. So having a different maybe family. So maybe I was a call. What was it called? What they call? No day at the 3rd day. No food, no water. For 3 days. For 3 days. That is for Saturday till Monday. So after all, you not pass it through. I think how many humility. Nah, I'm humility there. The humility in sharing. How many more you sharing? How many more you she's spaghetti and rice. The Kendana Stakura Honey Jaka Stako when they no, like a okay. I go by this time by the morning or afternoon. I went to some gap on people. One of the Hebrews in Hapata. And they bring Hapata, and become my suya. Chicken suya. My predator, my drug, and I'm any type of drug, and I'm there. My cigar, my rice. Spaghetti, my gari, money, and everything. As I mustn't get in the shop because I like Kayogo, and I call it Lanielu. I really like you, Lehanya, have a group at Blumaka. So at the end of the day, also on Tuesday, Habuchirihu, Habuching, not take away, I'm ready to get open. And the hand, I'm not none of Fukaman, my English castle, can I bear a make call, can I bear with the phone? You test me the way people. You are phone, jack out, work. So at the end of the day, I'm on Chetwa. So about on Tuesday afternoon. I be put this cash. That's not gonna physician. Or am I was yeah, never get the cash. Was more and I come in as now we did not time ago and I need 2 hours because of bank now. I know the bank no them as on shut up. Look at go from our or physician. You get for money. So my brothers in down, but I said, look, I got physician. Got physician because they will take the money.
mọkwana amawụsa so enyi nwoke na Ifeanyị si ha gaala na anọ na amawụsa bụta na amawụsa si na mebi ego ha nụcha was cheji ole that time because mụ na-emechara kọl nne na ọ kọwara anyị dịka ebe Monday ihe ọ kọwara anyị dịka ebe 6 to 7 so ha si ha lazi ga ozi on Tuesdays agbadawazi agbada mụ na agbadatara the cash everything on cash ego ole total cash I wetara from us cash was cash 7 million 7 million naira so ka akwụrụ ha cash so ego na account anyị ma card anyị amaghị otu ha ji made the money my brother my own maka edola ga ya na akpọchi n'ọsọ ego na account ya na civil no small touch ka daga na use ote the ego di sha bụ sa ga so never picture code phone code yini na just gas code gi so ije ka pa phone gi app gas me pa code ATM oyi na house gi pa code so yini now and position I pass it on Tuesdays around about 5 to 6 ego ndaziri ha nwetaziri sastra ha malt stra ha picnic loose liquid and in that of my brother's hands try my sack bag so my brother was those things and that's when they around Ransom ebutere be ha so ha daze mother put that money and is that le drop ihe nda nga drop ihe nda ha abịa my brother singa be ndị nga be buke that na because ha said that na no involve police no involve army say if you involve police if you involve security you kill them say if you put on tracker or juju if you will know we sabi do we know well they do you say now work if you do you go know you go come here come kill them so they make I tell my brother like that they fungo my brother say abeg no involve anything in security just bring the money come for them I say I will say phone my sister my brother the phone your poazie jika na ga ji akpozie ngo ga dia so ha no say ba my brother say nge butere that money wo nga ahụ ha no kidnap anyị na Ndegwu okay that same place he betrayed that money actually more here potakwa okay the money group get those malt blue carton and malt and packet and picnic liquid packet that's ndị ahụ mere una ndị ahụ kidnapụrụ unu na Ndegwu ahụ anọgidere with you people ka mechara pụ ndị ọzọ abịa mba ọ na that group ahụ okay that group ọ bụ Monday night ha kpọ anyị ga ebe anyị gara n'abalị ahụ Monday night ahụ pụtaziri Tuesday anyị ji lọta Tuesday evening anyị ji lọta Monday night ahụ I got the gawa ihe ga n'ime ka more than 2 hours m na-agazi ihe bi mapa n'aka m na-aga agbabi n'aka mmiri sack bag mmiri ọbụla ebe wata bụjiri mmiri idi ha na-aṅụ so abụ akpa ahụ mgbe na-agazi m na-adazi because enwezi m strength kemgbe Saturday no food no water so till that Monday night agadizere m agara after that ngaga yaziri because nga kpọsaziri n'abalị a ga-ehi and ede ha wee ebe ahụ unu gadị n'ime ọhịa ihe obi ime abalị 7 ebe 10 abalị 11 so abazụ jamuzie emeka fụsịrị bịa jamuzie ha n'ụzọ kwa jikere so n'aka keyi traza ndị amị ke njikere so anyị na ha ke mbutekwara ihe ha riri ebu ihe dịkwa ha richa n'abalị ma chikin ma ihe ha riri n'abalị ahụ so any morning I tesiri that night times mmiri agụzi dọda gaanyị mana ekere mana ya ka together so mmiri na-aga too much guys na ọ na-anwa anwụ sịkwa mụ na-anwa anwụ na mmiri agụwole m so mmiri ọzọ ahụ sị water obu n'ime wereze mmiri dị ahụ n'ize na small mmiri e nyere unu ka unu ṅụọ na majoro water where water half there mụ oze ya nyetụ dọda ka ya nwụọ I survive with that Monday night on Tuesdays ekwuziokwu the cash dị at hand after their demand they only at hand so I be using more hand na-ebezi okay finally aba urtazai so tin olotu shi lọtazia ka ha unu ka akwụchara the 7 million okay yes after the 7 million ha be dey go there ha no dey get the money no dey reach make or ngota make na bread ma nya atara ma mota gazie buruzai sa pedowa so man apụta ha duru apụta somewhere apụta ha sị na this B3 go and straight my place at the work ya wona na shota go na ga apụta nga ha no go so I was also now I say no we dey like we get it everywhere we get it everywhere na no hang everywhere na to ojo so na ga no something no dia na only pasara ya ka na bia gba ha na go ha
so mụ na-akpọzi oso ahụ na-apụ agbagodo m anya n'azụ afụzi m ha so m na-akpọzi nwunye my brother sị ya ji nwayọọ ndị ka dọrọ ya ji nwayọọ because na mba nlekwa anyị na-elekwa anụ like this mụọsị ga-ebidokwa gbakwa ọsọ anyị na-agba okay finally unu alọtazi ọkwa ya yes so nga pụtaziri gbagide pụtazie somewhere ozi ụlọ mmadụ ebe ụlọ mmadụ close ụlọ ndị ndegwu close a na-arụ one tenant house ga one decking so I feel that na adịgo safe ka m gachirizie ha abịa kwuru ezi because ha sị ha nọ gachiri na ha na-abịa ka bịa kwuru anyị so nga anyị na-echegezi ha ụlọ anyị emego nkrit n'ihu ya that means ụlọ ha agwụla agwụ so anyị ka dị na-ezizi ike na-anọkwa n'olu ndị mmadụ na-arụ ọnụ dị ya so I was surprised mgbe a laziri ana-anụzi information that ndị evening ya around ebe 6 ahụ 5-6 achịpụta ebe to 7 na ndị a sepụpa pụtara shimo ọhịa bịakwa na that site big ndị rụga ọrụ dị a first one to open gate so ndị ọrụ ahụ agbakpụzie n'ime chinu wapụzi ihe a na-eri gbakpụ n'ime sọkawe gosi ụlọ ahụ sọkawe akọfabe so wapụzi dị hide so ha batazi ha jump offense bata rasakcha the whole house ahụzi onye ahụ ha alawazi chirijo fonu ha ihe ga-eri ya buru ya pụọ so I was surprised that na ama ndị a ga-ewekwa obi chiri m ọhịa bụrụtekwe na the same ndegwu ahụ ndegwu nwere security ndegwu nwere security security okay so, finally unu ejekwere report auto police ka unu patara I put ọgbakọ police station which the DPO anyị ya nwechara even on Saturday enwere na makwa ubi enwere of a kidnapping in the morning so as in by the grace of God ndị amakwa ubi security aba ọhịa ọkpọpụtezie ndị Fulani abụọ there too alive so ndị Fulani agbagbo ofu security amakwa ubi okay amakwa ubi and the go okay ha no close ekwa ọ dị ma finally ole ndụmọdụ ma ihe chọrọ egwu ụmụnne anyị 1 minute okay sir ihe m chọrọ ịgba ụmụnne ndị Igbo wụla onye ọbụla tenọra ndị a tinye m hụrụ mere mụ ndị a jiri n'ime ọhịa anyị adị ndị a plan ahụ anyị na-eweta ego a ga na-egbuchi anyị were ala anyị were ebe ka anyị because enweghị ihe dị ka force nga nsogbu ha dị comfortable n'ime ọhịa anyị so ihe m chọrọ ịgba onye ọbụla na onye Igbo na-awụ ajụkwa na ajụjụ Imo State gọọmenti ndị eze anyị ma ndị chief anyị ma ndị youth anyị ma ụmụ skuul ma ndị chọọchị ma ndị fada ma ndị pastọ biko onye ọbụla ajụ na ajụ kemgbe m anaghịkwa anọ na na-enwe kidnapping Fulani ahụbeghị m mgbe azị na polisi amị bịara n'ime ọhịa gegide rescue ndị eji n'ala Igbo na ebe Igbo ndị Fulani gide ha egide bọs ọ dị akampụ anụbeghị m before which mgbe ejere n'ime ọhịa polisi nụrụ ya ndị polisi na ha bịara around that side moto anyị pakịrị but ha amaghị ha ga-eme so they go back because ha nwere ndị gajen sega fight ya na ha dela ko they go to the state they go to other places they go to local government chairman over the west so any drone any assist since April now people na any kidnap people any many people that place and one so ihe chiri gba na wo onye but ihe na-anụ well na phone anakwa na everywhere that na police na army na boss ESN camp na Olo na Okigwe and other places na Igbo here the power ha na ga boss ESN camp and go to ga boss ndị Fulani ndị a n'ime ọhịa na-eknap anyị egbu anyị na Igbo anyị which o mene m ya wụ na omebe m aga m apụta ya bịa kwuo okwu a gụọ eme ka onye ọbụla si na mba bikocha mmadụ onye na-akọcha bụ onye ọbụla ndị Igbo na-elele ihe ọbụla na-eme n'ọtụtụ 7 election kama ha ga-echekwa anyị dị ogwom na-ekwu na nagra ndị Owerri West youth niile ma ndị eze ha ma ndị women leader ha ihe ọbụla iwu na Owerri West ihe na ọnụ ga-arise na demand and for security because these people na n'ime ọhịa ọnụ they can come to your house and carry you in the night bido ọdụ ihe na-eme na Benue na Plateau nke bịa sị gbuole mmadụ 50 na one community buru eburu pụọ ọkwa ihe gaji mere ebe because ndị a na n'uwe n'ime ọhịa comfortably ọ dị mma nwanne m imeela nụna thank God for your life and thank God that you are alive today to testify nsogbu anụ anyị ga-emekwe ka gọọmenti na ndị ọrụ nchekwa kachasị ndị vigilante rụọ ọrụ kwesịrị ndewe nụ